Chimereze special by comrade Chukwudi Belonwu. Ishaki Hembo. Power. Onye mi Ishaka bịa n'ọzọ. Ishaki Hembo se abịa. Egwu ọma ka ndetili chimo. Egwu ahụ bakara aka m. Egwu ọma. Onye mi Ishaka onye nwe egwu. Ana m etisi egwu ike. Egwu m si na chibịa. Onye nwere tiobete egwu m egwu ọma. Chukwu abịa ma biko gọzie na akara aka m ka ndị ka ibe m n'egwu. Chukwu abịa ma biko Chukwu ọma. Onye ọma Ishaka ekwubo okwu, onye ọma Ishaka ekwubo okwu, ngwa gezie m ntị n'ọnụ ka ịghọta ije ụwa. Ndị Chimereze bụ eze nwanne m. Ndị ọ bụnyere ike, onye bụ dike onwe bụ amụrị. Echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Ndị Chimereze bụ eze nwanne m. Ndị ọ bụnyere ike, onye bụ dike onwe bụ amụrị. Echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Ọla na-eso ụmụ Igbo na mba ụwa niile, onye agbana ka ngwọ chacha iji ụwa n'osi na chi inugo. Ọ na-abụ nwaanyị tụrụ ime, ọ nwere naanị ọmụ nwa, obere oge gasịa nwata ebido ide ọdụ, osi n'ide ọdụ gbebe igbe, oboka atibe ọkwụrụ ọtọ ifugonu. Dịka na-aka nwata kwụba ọtọ, osi n'igwe ọtọ gbawa ọsọ, ọgbakọtọ so kwugo okwu ifugo. Nwata bido ikwu okwu, ya bụ na obido akwụkwọ, ọ gụsị ya ọrụba ọrụ, osisi ebe ahụ bụrụ ike ifugo. Sebe, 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 seribe, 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 seribe. Hey! Onye ihe na-esiri ike jide okwukwe gị, emesi ọ ga-adị mma n'ije ụwa n'osi na chi ifugo. Onye ndị ka na-etiri egwu, onye ndị ka na-etiri egwu, ndị Chimereze n'ụwa ha si ebe ahụ bụrụ ike ndị ọma. Ndị Chimereze bụ eze nwanne m. Ndị ọ bụnyere ike, onye bụ dike onwe bụ amụrị. Ịma na echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Onye nwe n'iwe, echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Onye bụ ihe chi ga-amụ, echi dị ime wee kwọrọ nwa n'azụ. Hawa egwu ọyọ asị na echi dị ime, onye gbazi ihe chi ga-amụrụ. Ya bụ ife onye na-emene n'ụwa, ya gbado anya, ị na-arụsi ọrụ ike maka na echi egbu ka nụ. Ọhara eze ụmụ Igbo, ka anyị bụrụ ịgbaji ekenezi ya ndị Chimereze n'ụwa, ndị chi bunyere ike, ha na-erisi ego ike nụ. Na mebụrụ egwu gaba ka m jee kelee igwe ebubu ugo na be anyị, igwe ebubu ugo na South Odogwu. Nwa Chimereze Odogwu, igwe ebubu ugo dike, ọganya n'iso na mmọnwụ, onye nwere gị nwere ife Odogwu. Ọ bụ nwa onye ka na-ekwu Mr. Chinonso Kafọ Odogwu ọ ga-adịrị mma. Ya bụ igwe ebubu ugo na be anyị, ihe mbọsi ka isi eje, Odogwu na-akpọ ọkara aka, Odogwu na-akpọ buru ibu, onye ego n'iso na mmọnwụ Odogwu. Ya bụ director Chris Norris Pty na South Africa niile. Na mmiri ụgbana jisarụ nyaka ugo ji ụkwụ ya, o wee bara ugo n'ihe. Igwe ebubu ugo achago ibugo. Igwe ebubu ugo achago. Igwe ebubu ugo. Igwe ebubu ugo
ọganya n'iso na mmanwụ igwe ebubu gachago na mebulu egwu gaba rute obodo ọkụzụ ka nje kene ofe onye n'ọgbọdike ọganya n'iso na mmanwụ oge nwa ga-adịrị mma onye ọma ọ bụ onye ka na-ekwu Mr. mmadụ abụchukwu nna nyerugo obodogwu dịka ọ ga-adịrị mma ya bụ director John Car Dealership na South niile ị ga-ebunye m moto ka mgba ebube chukwu ụzọ odogwu ọnwụ ọ ga-adịrị mma ọganya n'iso na mmanwụ dike a na-agbalizu odogwu nwa Chimereze ofu onye n'ọgbọdike ebube chukwu ụzọ dike ọkwa iso wee bute ike ojimotemogo ka m buru egwu gaba ka nje kele Prince Nnamdi Kanu odogwu amadike nke ndị Igbo niile odogwu ọ ga-adịrị mma daalụ otu egwu ịchaka ekele ihe dịka gị akọla ma ya kọ n'ụwa niile odogwu Nnamdi Kanu daalụ ndị Naijiria kwetego Abakalị anwụọna Fulani nọ n'ọsọ maka ofu nwa ebe lida n'igadi odogwu Nnamdi Kanu daalụ Prince Nnamdi Kanu odogwu amadike nke ndị Igbo niile, the founder and the leader of IPOB worldwide. Na ndị Chimereze ka mụ na-akpọnụ onugo n'ugbo niile. Na ndị Chimereze ka mụ na-akpọnụ inugo ụmụ ụwa niile. N'ụnụ ga-adị ka osisi akụrụ n'akụkụ mmiri, ụnụ agaghị abụ akwụkwọ, ụnụ agaghị akpọkwuo. Chukwu abịa maka bụ mmiri uwenye unu niile. N'ụnụ ga-adị ka echi n'echi adịghị agwụ agwụ ndị ọma. Ka anyị bụrụ egwu gagabazi ya wee bata na Madrid. Ka anyị ekenezi oke nwa mụrụ ihe mbọsị, oke nwa mụchara amụcha, Chief Okwi and isi mmụọ ya bụ nkenke enyi na Madrid. Odogwu nnakpọ ọkara aka, odogwu nnakpọ buru ibu, ọgaranya n'iso na mmanwụ nkenke enyi na Madrid. Daalụ nkenke enyi, ọgaranya onye ọ ga-adịrị mma, nkenke enyi, ọgaranya onye ọ ga-adịrị mma, onye ọ ga-adịrị mma, ọgaranya onye ọ ga-adịrị mma, ọgaranya n'iso na mmanwụ, ọgaranya onye ọ ga-adịrị mma. onye obi ịchaka ekene gị His Royal Majesty dike Chief Godwin Mbezue, ọgaranya n'iso na mmanwụ odogwu. Onye ka anyị na-ekwuzi maka ya? His Royal Majesty Chief Godwin Mbezue, Ogbuefi eze enyi bụ one of ihe mbọsị, ya bụ eze ndị Igbo na Northern Italy niile. Royal Majesty ọ ga-adịrị gị mma, odogwu eze mọgọ, ọgaranya n'iso na mmanwụ, ihe mee na gị ma nchao, onye ọ ga-adịrị mma. Daalụ dike nnakpọ ọkara aka, dike nnakpọ buru ibu, onye ego n'iso na mmanwụ, eze ndị Igbo odogwu. Daalụ igwe iburu efi, Igwe Ogbuefi, igwe onye ọ ga-adịrị mma, chiri anyị gaba. igwe iburu efi, Igwe Ogbuefi, igwe onye ọ ga-adịrị mma, chiri anyị gaba. igwe chiri anyị gaba, Chiri anyị gaba. hawa na mebulu Igbo gaba welute na South, ya bụ obodo Mandela ga-akwụdo oke nwa n'ihe mbọsị niile, onye ọma ọ ga-adịrị mma. N'ịbatago na mmanwụ nwa mụchara amụcha odogwu. Onye ka mụ na-ekwuzi? Mr. Bennett odogwu, Ben na esi mmụọ, akwụnye nwa egwu dike, ọganya n'iso na mmanwụ,
odogwu na-akpọ ọkara aka ha na-ama aka onye ọma ọ ga-adịrị mma daalụ Mr. Ben anyị si mmụọ akụnye nwata egwu dike ọkwa gị si mụ kene Mr. Stanley Nwokolo ọganya n'iso na mmanwụ onye ọma ọ ga-adịrị mma onye ka mụ na-ekwuzi ya bụ eze nkụ na South eze nkụ ụwa niile onye ọ ga-adịrị mma ihe mbosi gị isi eje daarụ Mr. Stanley Nwokolo akụnye nwata egwu oyi gị ya si mụ kene gị akwa gị bụ eze nkụ ngwa bịa ma amụ nkụ onye ọ ga-adịrị mma daalụ odogwu na-akpọ karaka Mr. Stanley Nwokolo odogwu na-akpọ buru ibu ọgaranya n'iso na mmanwụ onye ọ ga-adịrị mma ọgaranya bịa pịa m nkụ onye ọma kedu maka nwankụ ọgaranya n'oji otu ekene nwankụ na South nwankụ n'obodo Mandela nwankụ Igbo niile nwankụ ụwa niile ngwa bịa pịa m nkụ onye ọma ọ ga-adịrị mma daalụ ọ bụ onye bụzi nwankụ Mr. Chukwudi nso nwabugo bụ odogwu n'ịbatago na mmanwụ odogwu na-akpọ ọkara aka odogwu na-akpọ buru ibu daalụ nwankụ na South akụje nwata egwu dike ya si mụ kene gị onye ọma ọ ga-adịrị mma daalụ na ndị Chimereze ka mụ na-akpọzi nuo enugo n'ụmụ ụwa niile na ndị Chimereze ka mụ na-akpọ nuo enugo n'ụmụ ụwa niile akụnye nwata egwu pawa ndị Chimereze ka anyị na-akpọ Mr. Ben anyị si mmụọ ndị Chimereze ka anyị na-akpọ Ogbuefi eze nkụ ndị Chimereze ka anyị na-akpọ Mr. Stanley Nwokolo ndị Chimereze ka anyị na-akpọ kedu maka nwankụ ndị Chimereze ka anyị na-akpọ ọnwa na oji otu dike ndị Chimereze ka anyị na-akpọ na mepụlụ egwu gaba wee rute na Captain Park jakwudo oke nwa mụchara amụcha onye ka mụ na-ekwu onye ka mụ na-akpọ n'egwu Ifeanyi Oyegbu dike ọganya n'iso na mmanwụ ọka mọbịa ka isi eje mgbịrịgba na Jobe mgbịrịgba na Captain Park mgbịrịgba na South niile ọganya n'iso na mmanwụ onye ọ ga-adịrị mma daalụ mgbịrịgba n'iso na nwaka nwa Ifeanyi Oyedike mgbịrịgba n'iso na nwaka nwa ọka mọbịa ka isi eje mgbịrịgba n'iso na nwaka nwa onye bicha ka ekene gị ezi oyi mụ nwoke Mr. Chukwudi Mbashu na South ka ije pasa ọganya n'iso na mmanwụ onye ọ ga-adịrị mma daalụ ọkwa ya bụ director Wadke Investment na GP niile onye ọma ọ ga-adịrị mma ịchọba pasị dị mma gaba na Wadke Mr. Chukwudi Mbashu ga-enyere gị aka onye ọ ga-adịrị mma odogwu na-akpọ ọkara aka odogwu na-akpọ buru ibu Chukwudi Mbashu daalụ na ndị Chimereze ka mụ na-akpọzi n'ụmụ ụwa mụ Chukwudi ọma ga-enye unu ngozi ndị Chimereze ndị ọma ndị ụwa niile mgbagezienụ ntị m ndị Chimereze bi na South Africa ha bi na mba Africa ha bi na Europe ha bi na Asia ha bi na America ndị ọma n'ọnụ ga-adị ka echi na-eshi ada agwụgwọ na ndị Chimereze ka mụ na-akpọ n'uruo ịnụgo ụmụ ụwa niile
akwụkwọ nsọ bụrụ sị ụna tụrụ egwu chacha ihe ga-adị mma ndị ọma njem ọnụ ndị ọma ndị Chimereze ndị o bunyere ike onye butike onwe babụrị echi dị ime wepụrụ nwa n'azụ ndị Chimereze beze nwanne ndị o bunyere ike onye butike onwe babụrị n'echi dị ime wepụrụ nwa n'azụ onye nwere iwe wepụrụ nwa n'azụ onye bụ ihe chi ga-amụ wepụrụ